Cotelero. Also there. Boss adịghị m o. Yeah. No, follow call. Anyona aha gị oge achọ na touch gị. Anyona ngwa aha gị. Onyechi wa aha m. Onyechi onye anyona. Caroline. Ede afọ ole? Afọ 29. Iwe onye ebe? Imo State. Ebe n'Imo. Mbise, Abo Mbise. Ebe na Abo. Ezuhu Nguru. Ebe na Ezuhu Nguru. Umokorukwu. Ebe na Umokorukwu. Ụmụagwụ. N'ezi onye na Ụmụagwụ. N'ezi Cyril Azumara. Anyona ngwa n'anya fesinga. Fesinga mara ebe ni keme onye ime. Mbe fesuemia kezo. Bo hecha anya ga mam ke no nga gị ka onye nọ nke ehi ụra. Nna gị ọ dị ndụ? Ee, ọ dị ndụ. Nne gị ọ dị ndụ? Nne m anwụọla. Chai anyona ndonna. Mam si nne gị ndonna. Ọ ya mere m ji isi gị ekwuchila ike. Obere ihe na-emetụ m. Ndonna. Orphanage mothers dot on him there. Ndonna nwere much nna. Ma ụkwa m orphanage o. Nna m dị ndụ. Asị m orphanage motherless daughter. Nne gị ọ dị ndụ? Okay. Maka na eche m na orphanage bụ ndị nke two of them gachara. Ị gara ụlọ akwụkwọ? Ee, agara m mahadum. Ele mahadum ị gara? Avanikokwu. UNN. Health Education. Anyona ala ihe na-arụ? Ihe m nọ shop m, ana m eme mba na ana m eme makeup. Ana m emekwa about ma pedicure. Ọdụ ana m arụrụ ndị Chinese so anyị na-ere moto. Anyona ele obodo isi na onye anyị? Lagos. Anyona ụmụ nwoke ole tara ala ahụ? Aha. Na-eme ọsịsọ. Ebuka. Aha. Amaobi. Ama onye? Amaobi. Ahụ ọdịkwa. That's Chimaobi. A na-akpọ ya Amaobi. Kere Chineke agbaghị ọkụ ịhụ otu anya abịaghị. Ya nọrọ mmadụ akpọghị Amaobi ewere akpọ dọkwasị anya n'otele. Ịnọkwụta anya otu ịnọ na-anweta ha itere na ihe niile. Ya nọrọ mmadụ akpọghị Amaobi ewere akpọ dọkwasị anya n'otele. Ị na-esere chukwu ozi ahụ ị na-ahapụ ha na-ata gị. Tụra nga agwara nsọ Amaobi tara gị. Amaobi. Ego ndị ahụ ị gara ama bụrụ aka enyi nwoke ka ịdị prada adịghị ya na interview dị bịara. Ọnwa ka nwoke ga-eji lụọ ọrụ. Tụra nga agwara nsọ Amaobi tara gị. Njụwazi gị bibugharị ya. Demonstrate wedị aha chi Amaobi. Ihe anya mmiri ya egbe na-evu amụ. Tụra nga agwara nsọ onye Amaobi tara gị.